Nwanne nna ege m ntị, ama m na ifuru ihe na-eme na vidio ma ihe a bụ ife asị mee na First Tag 6th Avenue na Lagos State. Do you understand me? But ịma this thing na-eme like this, sometimes na-enye anya ọ na-adị mụnwa ka ọmụnwa ka the thing na-eme. Do you understand me? Malụ m ebe unu si were eweta ude ego a na n'iyi a, na-agwa gị the truth o, ịghọtago? And this is why o ji ewute m ya mpụta ebe a na m ekwu ife aka gị nwa bụ onye Igbo na-ege m ntị nwee ike ịmụrụ akọ na ndị Igbo si na ọ ya abụ anwụ gbaa nwata ọfụ ogbolo ka ijiji ya na ọsọ emebe. Amala m ugboro na-achụghị na-ege m ntị ife ya emezi gị ka ị wee mara ife esi na ala ikilo gị na ehe etiri gị na a na-achụgharị gị na a na-amajinarize gị, then still yet you don't want to do the needful. Ọ bụkwa ife niile ka anyị apụtazi na-agwa gị o. Ndị Igbo si na ọ ya abụ onye anụrụ nwaanyị akpọ ya ute, ọ ya enwerele nke ị ga-eme ịtụnyere n'okwu ọnụ tụnye ije ọkpa ma ọ bụ ịtụnyegodo n'ego na mmadụ ka ị bụ na mmadụ anyị ekwe na-enwecha nkwa na-akwa aka n'afọ. Ị na-anụ ife a na-agwa gị akwa isi na ala ikiro gị ikwere ịmaligo dat na ala ikiro gị na anyị bụ the target na a na-target property gị. As I'm talking to you na o nwere onye Igbo nọ kịta na Agọ, o nwere onye Igbo nọ na Kedafia bụ Power Line, o nwere onye Igbo nọ na Ikọtụ, o nwere onye Igbo nọ na Ejigbo, o nwere onye Igbo nọ na Someri ya kịta na-agbachisụwa mpere siri 40 or 30 million. And as I'm talking to you na ojebekwe jụ ese nata approval na ọjọsụ na elesini ya na ịghọtago, especially ndị ahụ na-akpọ ọmọ ire agwa gị na anwere anadịrị without approval, wuti achụghị nwe iwepụta time. Amarọ m ife o ji afịa ndị Igbo anyị alụ iwepụta time jee investigate ebe ọ na-achọ invest ego ya. Nọ na ya abịa sị gị na anwere anadị na ijọsụ je kwụ ụgwọ ana asịzi gị jebe ije kede afịa bụ C of O ma approval, ihe ejegide dị tired because ndị resịrị gị ana afọ knows ife a bụ government property. Look at ife a na ife jiruru ụlọ ndị mmadụ ma ngwa afịa fa ma chọpụ fa na-akwagbusi na First Tag. Ka nkọwakwala gị ife a bụkwa Lagos State gọọmenti, ihe abụkwa ndị Federal Housing Authority ife na-eme ihe a butikere afịa bụ ndị land ndị Lagos State Land Control Agency or something like that collaborate wee na-alụ kịta ife na-alụ bifo ana m anụgo dat na okwu dị na kọtụ. Den okwu adị na kọtụ kedu ka nsi wee ji ichie ọ bụ ihe ejekọtara abandon, kedu onye dị responsible, onye bụ the leader, kedu onye na-champion the thing. O nwere ike nego n'anya ijekọta gị o dị ka ike agwụgwọ onye nwa na-eje fa wee buru wee bịa. Mana ihe na-ewute m ebe ahụ na some of our people na-ekwu na enyere fa notice, mana so many of nwa knows n'okwu dị na court. Ka the reason eji akụ ife asị no illegal structure ọ nakwa n'okwu afọ ya waipụta ya na-agwa gị o nwere ike igoro kịta ife ego nwee ike ịnọ na rent. Kedu onye resiri gị eni since ifuru kịta a na-apịa tutu unu ndị be anyị onwego onye ịfụ na dị social media ebe wepụtara approval akwụkwọ ndị gọọmenti nyere ya ofu onye bịa mee akwụkwọ lesi ga na ijeroba ụlọ yala ala ike etu ị na ịchọ ịlụ ụlọ investigate ke n'ife na mma mpụtazikwa ebe a na-agwa gị alụ ego na enwe n'ebe nwane iji ya money do with it as you wish. Ọ bụla ego m mana mụnwa ma azụ onye Igbo na ejiri akpata atụfu abụọ ganyara ịmagoro ife anyị eji ego afọ mee. Anyị nwere lot of ala n'ala Igbo come and invest n'Igbo land, onye na-ahụ ga-afịa mana nke ọ bụla ị na-achọ invest ego gị na ya na verify authentication of that land. Ewezuga na ndị na-achị mụ na gị na-agba na South East na afọ ọkụanyị up, gịnị bụ Lagos? Fanyi protect goro life and property bụ wahala. Onye security chọrọ wee achụfusi ụmụ Igbo na South East. Asị m n'uche nke m agwa m unu come and invest na South East ma ọ bụrụkwa ife Paul gwara ndị otu fa na asị anya kwuo
n'uche nke ya gaanụ na nwaanyị maka na temptation dị n'ebe nwaanyị buru ibu. Asị n'uche nke m kama ị ga-alụcha nwunye anụmanụ katara ụlọ dis ịzakọtara landlord zawazie tenant nwanne ọ na-akwa adị izi o. Ihe a bụkwa ofe ebe anọkọtara n'ala gị ụra arahụ ahụ ahịa akwa afọ gị. Nwekwa ihe na ile prọperty were ego etinye n'onwe na biznes mana na ịnọkọtara dis 200 million go 120 million go anaghị na thinking of I under 24 hours. So ụmụnne anyị n'obodo oyibo nwechakwara ana ebe ahụ nwechaa ma ụlọ that place. So why don't we start planning ahead? Malekene ife anyị ga-eme ma ọ gere ihe egokwe na jene na nke anyị enye gị approval go ahead order to build. Nwanne m o eji akpata atụfu akpa ọgayara mana a na-ekwu ya like this. Some of our people a na-ekwu na etiri gị I like enough of all this complaint ịmalite all these things. Then why don't you start doing the needful? Na onye anya na ndị mmụọ na-elikọ ndị na-eji ogologo ngaji, onye ndị iro gbakwa n'okirikiri na-eche ndụ ya nche mgbe niile. Ekenekwenụ m unu. Look at ife a na-eme na first time. Jide property ndị mmadụ na-ala n'iyi. Then gị nwakwana na-invest na Lagos, do your investigation ma sị gị invest ọmụ na-achụtara gị ego. Ekenekwenụ m unu. Ka emesịa.